anyị adabatala ozugbo maka na enwetara m akara nke na-egosi na anyị nọzi na ihu mba ụwa niile. Abụ m Chibuike Ọhazuru mewe na-asị gị nnọọ n'udo oge a. Ọ dị mma, ọtụtụ akwụkwọ akụkọ dị iche iche nke Daily Sun. N'akwụkwọ akụkọ nke Daily Sun ka akụkọ nke si wee debata ugbu a. 2019, PDP told to apologize to Imo people for stolen mandate. Kama ewere ọzọ, 2019, PDP told to apologize to Imo people for stolen mandate. Agwala otu ndọrọndọrọ People's Democratic Party PDP ka ha rịọ ndị Imo mgbaghara maka izuara votu ha n'afọ 2019. Ọ bụ onye kọmishọna na-ahụ maka mgbasa ozi na okporo ọrụ bụ Declan Emelụmba bịa kwupụtara nke a wee na-ekwu na PDP nọrọ n'ime afọ 2019 wee chụpụ APC n'oche ọchịchị n'ime ọnwa ole na ole ọ nọrọ n'oche. Gbara jebe ka ịgụtazie ya nke ọma, ọ gbara elu n'akwụkwọ akụkọ nke Daily Sun. N'otu akwụkwọ akụkọ nke Daily Sun ka nke si wee dabatakwazịa ugbu a. APC inflicting pains, agony on Nigerians. Plateau PDP Guber candidates. Kama ewere ọzọ, APC inflicting pains, agony on Nigerians. Plateau PDP Guber candidates. APC were ihe mgbu ịkwakwa na iru ụjụ wee bukwasa ụmụafọ Naijiria n'isi. Ọ bụ onye ji ọkọlọtọ PDP wee na-azọ ọkwa gọvanọ na Plateau steeti mere ka amata nke a. Kpara jebe ị ga-agụtazi ya nke ọma. N'otu akwụkwọ akụkọ nke Daily Sun akọ nke a wee dabata ugbu a. KANU, Ohaneze Igbo leaders to meet Buhari insist on political solution. KANU, Ohaneze Igbo leaders to meet Buhari insist on political solution. Ọhaneze ndị Igbo tinyekwazara ndị ndu ala Igbo niile ga-eje nnọọ izute Buhari, kwechirizie na a ga-agbasorịrị ụkpụrụ ndọrọndọrọ ọchịchị wee tọhapụrụ ha Maazị Nnamdi Kanu. Ọhaneze ndị Igbo, ndị ndu ala Igbo niile ga-eje wee zute Buhari wee kwechiri ha na a ga-agbasorịrị ụkpụrụ ndọrọndọrọ ọchịchị iji tọhapụrụ ha Maazị Nnamdi Kanu. Nke a bụ akụkọ ọzọ anyị nwetara n'akwụkwọ akụkọ nke Daily Sun. N'otu akwụkwọ akụkọ nke Daily Sun ka nke si wee dabatakwazịa ugbu a. Opposition parties in Ebonyi beg FG to disband Ebubago. Otu ndọrọndọrọ ọchịchị ndị ọzọ nwere na steeti Ebonyi agwago ọchịchị etiti Naijiria ka o kposaa otu ọrụ nche Ebubago, dị ka ha na-ekwu na ọchịchị dị ugbu a na Ebonyi steeti ji otu ọrụ nche Ebubago ahụ wee na-echi ha ọnụ n'ala. Ọ gbara elu n'akwụkwọ akụkọ nke Daily Sun ma chie Ebubago ugbu a ka otu ndọrọndọrọ dịgasị iche iche na-ekwu na steeti Ebonyi wee na-ekwu na ọchịchị dị ugbu a na steeti Ebonyi nke David Umahi nọ n'isi ya ji otu ọrụ nche Ebubago wee na-echi ụmụ mmadụ ọnụ n'ala. Banye ka egote ya nke ọma. Anti-party Abia APC expels ex-rep finance commissioner. Anti-party Abia APC expels ex-rep finance commissioner. Otu ndọrọndọrọ APC ka a na-ekwu na steeti Abia na ọ chụọla onye omeiwu n'oge bụ otu ndọrọndọrọ ọchịchị, onye nke rụburu ọrụ dịka onye omeiwu n'ụlọ nzukọ nnọchiteanya ala anyị. Onye nyere aha ya dịka Ụzọ Azụbụike ma chụkwazie onye nke rụburu ọrụ dịka onye kọmishọna na-ahụ maka ego na steeti ahụ bụ onye nyere aha ya dịka Obinna Oriakụ.
a na-ebo ha ebubo na ndị a na-agba ya bụ otu ndọrọndọrọ ọchịchị mgbe okpuru. Apụọla n'akwụkwọ akụkọ nke Daily Sun. Ọ dị mma, abanyela m n'akwụkwọ akụkọ nke Punch. Akụkọ nke mbụ na mbụ nwetara n'akwụkwọ akụkọ nke Punch bụ nke si NAFDAC alerts Nigerians to suspected fake augmentin. Kemewere ọzọ, NAFDAC alerts Nigerians to suspected fake augmentin. Ụlọ ọrụ na-enyocha ọgwụ na erimeri n'ala Nigeria bụ National Agency for Food, Drug Administration and Control NAFDAC na-ekwu nnọọ ma na-eti obewo na-agwakwazi ụmụafọ Nigeria na enwere ọgwụ adịgboroja nke dị n'ahịa ugbu a bụ ọgwụ augmentin. Aga m echetawo na augmentin bụ ya bụ ọgwụ eji achịkwanụ typhoid na ọrịa bakteria dị iche iche. Ụlọ ọrụ NAFDAC wee na-ekwu na enwekwala nke adịgboroja ya onye na-azụkwa ọgwụ augmentin anya sao adamama. Dịka m na-agbada n'akwụkwọ akụkọ nke Punch nke a wee dabata ugbu a, FG subsidy spending to hit 11 trillion naira in 2023. FG subsidy spending to hit 11 trillion naira in 2023. Ego ọchịchị etiti Nigeria na-emefu n'ego mkpanye aka mmanụ petrol ga-eru tarị naira 11 n'afọ 2023. Nke a bụ akụkọ ọzọ nwetara n'akwụkwọ akụkọ nke Punch. Ego ọchịchị etiti Nigeria na-emefu n'ego mkpanye aka mmanụ petrol ga-eru tarị naira 11 n'ime afọ 2023. Ọ dị egwu. Kerosene price soars by 118% fuels anxiety. Dịka a na-ekwu na mmanụ ọkụ kerosene na o jirila pasenti 118 wee rịa elu dịka ndị mmadụ na-enwegasị ihe mgbakasị ahụ n'ihi ajọ ọnọdụ a ma bụrụ ndị ji mmanụ kerosene eme ihe. Kerosene ka a na-ekwu na o jirila pasenti 118 wee rie elu. Ọ dị egwu. Ifugoni ugbu a na mmanụ kerosene ga-anọzi n'elu ọjị karịarị ma mmanụ gas na fuel ala Nigeria. Nna mbọdakwa akụkọ nke Punch nke a wee dabatakwazi ugbu a. Soludo Kalu hails Obi of Onitsha on anniversary. Soludo aka na-achị steeti Anambra, Kalu na ndị ọzọ ha na-eweliri onye eze ọdịnala nke Onitsha bụ Igwe Fred Achebe aka n'elu dịka ọ na-eme mmemme na ọ gbala afọ 20 o jiri wee bụrụ eze n'Onitsha. Ọ dị mma o, anyị wee na-asị Igwe Alfred Achebe eze ndị Igbo mbirikwa o. Akwụkwọ akụkọ nke Punch akụkọ ka dị na ya o. A strike also files appeal against NIC judgment. Ka m ewere ya ọzọ maka na ya bụ ozi nwere ka o si chọọ ịgbafunarị m. A strike also files appeal against NIC judgment. Dịka otu ndị nkụzi mahadum Academic Staff Union of University nọrọ nnọọ wee kagbucha abụbọ ọrụ ha, akụkọ anyị nwetara n'akwụkwọ Punch na-ekwu na nke tata na ha akpọpụkwala na ha agbala akwụkwọ megide ya bụ nchabi ikpe nke ụlọikpe Nigeria Industrial Court nyere nnọọ ebe ha nọrọ wee gwa ha chi azụ na ihe ọrụ ha. Ha etinyere isi n'ụlọ ikpe mkpegharị. Ị ga-echeta na a gwara ha na ọ bụrụ na ha erubeghị isi nye ntụziaka nke ya bụ ụlọ ikpe NIC na agaghị enye ha ohere idebata akwụkwọ maka mgbagharị ya bụ ikpe.
ha wee chiazi azụ wee kagbuo ya bụ abụba ọrụ. Ugbu a ha etinye n'isi n'ụlọ ikpe mkpegharị ala Naịjirịa. Ọ dị mma, akwụkwọ akọ nke Daily Post ọ ya ka m nọ na ya ugbu a. Ma tupu oge ahụ, cheta na akara ka o jiri gafere elekere 12 nke elekere 2 nke ya tata, ma bụrụ n'oge isi akụkọ dị n'akwụkwọ akọ ala anyị n'ụlọ mgbasa ozi Omega 101.7 FM redio mụ na gị. Jebe n'iru akwụkwọ Facebook, YouTube na-atụsa ozi a ma na-eme ka ọ na-ejezo na mba ụwa dum. N'akwụkwọ akụkọ nke Daily Post ka m nọ ugbu a. Akụkọ nke mbụ na mbụ dabatara n'akwụkwọ akụkọ Daily Post bụ nke sị, Collapse Road, Enugu Community ask Governor Ugwuanyi to declare emergency. N'ihi okporo ụzọ ndị mebigasịrị emebi na steeti Enugu, ọtụtụ obodo ndị nwere na steeti Enugu wee na-akpọ aka na-achị steeti ahụ bụ Ifeanyi Ugwuanyi ka ọ gbatara ha ọsọ enyemaka dịka ọnọdụ okporo ụzọ ndị ahụ na-akawanye njọ. US terror attack warning, we are working, DSS. US terror attack warning, we are working, DSS. Dịka ụlọ ọrụ mba Amerịka nke dị n'ala Naịjirịa na Abuja kpọmkwem nọrọ wee na-ekwu na ndị osochiegbu ndị na-eyi ndụ egwu nwekwara ike ịkwasị igbodo na Abuja wee na-adọ ndị bi na Abuja na gburugburu ya aka na-abụ na ntị ka anya bụrụkwa onye ọbụla ọkere, ka anya bụrụkwa onye ọbụla ọkwa. Ụlọ ọrụ Department Service wee akwụgidigbam na-enwere ihe na-emenụ dịka na ha na-arụsi ọrụ ike ugbu a iji wee gbochie ya bụ ajọ ọnọdụ nke a na-ekwu na o nwere ike ịdapụta na Abuja ugbu a. Muslim, we will abandon you, Northern APC Christian to Tinubu Shetima. Dịka Tinubu bụ onye ụka Muslim, osote ya bụkwazi onye ụka Muslim. Ndị otu ụmụ ntorobịa nọ n'otu ndọrọndọrọ APC na mgbago ugwu ala Naịjirịa ekwugo na ha ga-agbakọta Tinubu na Shetima azụ. Otu aka nsi wee fie n'akwụkwọ akọ nke ahụ. Dịka m na-achọ ịpụ n'akwụkwọ akọ nke Daily Post nke a wee dabata ugbu a. Akụkọ nke a wee bụrụ nke dabatara n'akwụkwọ akọ nke Daily Post dịka ọ dabatara n'aka m ugbu a. Appeal Court reserves judgment in FG's request against releasing NNAMDI KANU. Kamewere ya ọzọ. Appeal Court reserves judgment in FG's request against releasing NNAMDI KANU. Ụlọ ikpe ekpechọgwụ ala Naịjirịa wee sị ka ọ dịbagodore bụ ya bụ akwụkwọ nke ọchịchị etiti Naịjirịa gbara wee na-ekwu ka ghara ịtọpụ Maazị Nnamdi Kanu. Ụlọ ikpe ekpechọgwụ wee sị ka ya bụ ikpe dịba aka na mgbe amaghị. Nke a na-abịa dịka ọchịchị etiti Naịjirịa nọrọ wee na-arịọ ya bụ ụlọ ikpe ka ọ hapụkwa ịtọhapụ Maazị Nnamdi Kanu. Ọnụ na-ekwuchitere Maazị Nnamdi Kanu Ozokome wee na-asị ụlọ ikpe ka ha tụlee ya bụ okwu nke ọma. Na nchịkọzi wee na-ekwu ka ya bụ okwu dịba kene mgbe amaghịzi ụbọchị etinyere. Ọ dị mma ka ma hapụ kene ya bụ akụkọ ugbu a. Nke a dabatakwaziri ugbu a n'akwụkwọ akụkọ nke Daily Post. Breaking: NYSC announces opening date for Batch C Stream 1 orientation camps. Ọ dị mma ka m ewere azụ maka na ya bụ oyibo gbagotalụ. Breaking: NYSC announces opening date
for Batch C Stream 1 orientation camps. Ụlọ ọrụ na-ahụ maka ndị ji otu afọ efe ala nna anyị wee na-ekwu wee kwupụta ụbọchị ndị agba nke chi ya bụ Batch C Stream 1 ga-amalite amụma ije maka ịmụ ihe ijefe ala nna ha. Ọ dị mma, apụọla n'akwụkwọ akụkọ nke Daily Post ugbu a. Vanguard. Akụkọ nke mbụ na mbụ nwetara n'akwụkwọ akụkọ nke Vanguard bụ nke sị 3 Nigerians emerge professors in American universities. Ụmụafọ Nigeria mmadụ atọ ka a na-ekwu na ha eturugo ugo dịka ndị ọkammụta na ụlọ akwụkwọ mahadum nke mba Amerịka. Ekene dịrị Chineke anyị, nke a bụ akụkọ mara mma. Ụmụafọ Nigeria mmadụ atọ eturugo ugo bụrụzie ndị ọka nkụzi, ndị ọkammụta n'ụlọ akwụkwọ mahadum dị na Amerịka. Mob sets 2 suspected thieves ablaze in Akwa Ibom. Mob sets 2 suspected thieves ablaze in Akwa Ibom. Ndị mmadụ iwe juru n'obi ka a na-ekwu na ha amụnyela ndị oshi mmadụ abụọ ọkụ na Akwa Ibom. Peter Obi seeks urgent declaration of flood disaster emergency. Peter Obi wee na-ekwu ka aje gbatara ndị ahụ ide mmiri na akpamkpamkpa n'ogbe ha ọsọ enyemaka. Akwụkwọ akụkọ nke Guardian. Dịka m banyere n'akwụkwọ akụkọ nke Guardian ugbu a, nke a wee bụrụ nke dabatara cholera cases, deaths surge amid nationwide flooding. Wee na-ekwu na ọrịa ọgbụgbọ na ọnyụnyụ na ọ karịala ebe ndị mmadụ na-aga n'iru wee na-anwụ kwa ụbọchị, ma bụrụ dịka ide mmiri na-aga n'iru wee na-akpa mkpamkpa n'ala Nigeria, ma bụrụ nke butere oke nkwụkapụ nke ọrịa ọgbụgbọ na ọnyụnyụ na ọnwụ nke sitere na ya. Atiku to Nigerians, APC are destroyers, not a party to support. APC apịgbugo ala Nigeria. Ekwesịghị ka atụnyere ha ọzọ. Atiku na-agwa ndị Nigeria. APC akụjasala Nigeria. Ekwesịghị ka atụnyere ha ọzọ. Atiku na-agwa ụmụafọ Nigeria. Apụla m n'akwụkwọ nke ahụ ugbu a. The Nation. Ọ dị mma, nke ikpeazụ adabatara n'akwụkwọ akụkọ The Nation bụ nke sị youth ban political campaigns in Enugu community. Awe na-ekwu na ụmụ ntorobịa n'otu obodo enwere na steeti Enugu, dịka ịgọrọ gị na nchịkọta akụkọ ụwa, ekwugo ka ndị niile na-egwu okwe ndọrọndọrọ ọchịchị were be ha sọrọ ha nso. Nke a na-abịa dịka ha na-ekwu na enwezi okporo ụzọ esi abata na be ha, ma bụrụ nke ha na-arịọ kamgbe ka edoziere ha wee machie ihe ọbụla ọnụ kpọrọ nzukọ maọbụ ihe ọbụla metụtara okwu ndọrọndọrọ ọchịchị n'obodo ha. Ọ kụrụla ọnụ, ọkaza anaghị eju akpa ekechie ya ọnụ. Otu a ka m ga-esi wee gbado ya n'oge isi akụkọ dị n'akwụkwọ akụkọ ala anyị nke tata. Aga m ejebezi nnọọ ka mgbanyepụ igwe okwu a ka ị nwee ike bata wee tụta otu nke gị, ma ọ ga-abụ ma ị naracha m ozi a nke bụ ahụ ete ma si nye nakwu n'oge ihe mere ma. Ị chọrọ isonyere anyị n'ihe mere ma, ndị a bụkwa iwu ndị ga-agbaso. Nke mbụ, kpọọ anyị n'akara ekwentị ndị a 08151017777 maọbụ 09071121017. Nke abụọ, ị ga-agwa anyị aha gị, ebe isi akpọ nakwazi isi akụkọ ị ga-achọ itinye ọnụ na ya, ma gị cheta na ọ bụ naanị otu nkeji ka ị nwere iji tụtụ ụtụ nke gị. Nke atọ, biko akparịkwana maọbụ kwutọọ onye ọbụla nke na-ege ntị maọbụ onye ọbụla kpọrọ ọnụ n'ihe mere ma. Oge isi akụkọ dị n'akwụkwọ akụkọ ala anyị naanị n'Omega 101.7 FM Umuchu.
okwu dị kpụrụkpụrụ edewe ọnụ kpụrụkpụrụ wee kwuo ya biko ịbata ekwutọla mmadụ akajọla onye ọbụla ekwekwala onye dara ebe a no ọ dị mma no mama o ezigbo mmadụ Pastor Obiora nwoke echi nke gbasatara Nnamdi Kanu ahapụghị ya. Ọ bụrụ na ndị ọzọ a ga-emekwa otu a ka ọ maka n'oge Igbo biko segbanụtụgharị na ndị otu ha hapụrụ anyị Nnamdi Kanu etu ọ na-apụzi apụ nya ọhụ ọzọ ọ pụọrọ anyị na ọfọdụ n'ọchịchị nya hapụrụ anyị Nnamdi Kanu wee pụwa onweghị ihe obere ihe efere nye ike asị na aka ya dị ọcha onye ka nta ji ise ejie onweghị nke ahụta sị hapụrụ ya na onye nweghị ihe obere na-eke esi akpọchikwa ya n'ọbịa ọ ka ndị ụwa na-ahụkwa ihe otu esi emegbu ndị Igbo ndị enwe ọ dị mmadụ ya gazere gị Pastor Obiora nwoke eji ndị awara ndị Izọgụ biko jee na YouTube anọ m ebe ahụ ebe ahụ binyere m aka ịhụnanya tụnye otu nke gị mee ka ọ na-adasa adasa maka na ọ ga-adị mma na na-anụzoro gị na mba ụwa niile maka na ọ bụrụ na ịbanye ụgbọ anyị ga na-ahụ m iru na iru ịfụ ebe ọ na-aga n'ụwa dum ịpịa Omega 101.7 FM na YouTube nakwazi nke Facebook ị ga-ahụ anyị tinyere anyị otu nke gị mee ka olu gị na-ada ụda na mba ụwa. Ndewo. Aha gị? Obinna Innocent isi n'Ebri Umuchi afọ. Gaa n'iru. Ndewo nwanne. Mama o. Biko ebe m na-ekwu okwu bụ banyere Nnamdi Kanu. Anyị na-ahụ ihe na-emechi n'obodo a bụ Naijiria. Ebe ọ bụ na-ekpere ikpechi ka aka hapụ nwoke a. Gọọmenti agbakwara, federal gọọmenti agbakwa akwụkwọ kwugo onye na Supreme Court. Aka Igbo ụzọ kwenyere ihe kọtụ nke ọzọ tupu kwugo onye na Supreme Court. Ile anya ọhịa mere na ndị asị na gọọmenti. Oke e nyere ndị asị iwu ihe ha ga-ekwenyegodi ihe mere na kọtụ tupu ha agbawa akwụkwọ. Ndị asị eme ekwenyere ha gịnị na federal gọọmenti agaghị eme. Ọ dịkwa njọ ya gazere gị 08151017777 maọbụ 09071121017. Ndewo. Now. Mgbe eti aka aga m eje na YouTube ka mara ndị nọ na YouTube. Ndewo. Aha gị? Anyị gbapụ ya ọsọ ọ dị mma ya gazie ha anụla 08151017777. Ọ dị mma anyị na-aga n'iru maka na isi adịbịa nwa ngwere ka ọnya ga anwụ. Ka m banye na YouTube ugbu a nakwazi nke Facebook. Ihe nke isi ma ihe ọma isi na aha gị bụ Udenna Emeka Mr. Val isitere ụmụ onyere ọha uli. Ọ dị mma isi na ịfụrụ anyị n'anya nke ukwuu. Anyị fụkwaziri gị n'anya ya gaziere gị
daalụ maka ị na-esonyere anyị. Chijioke Okoroha, political campaign strategist ka a na-etukwa gị isere Owerri ebe iri na ọlụ. I wee sị ehihie ọma Chibuike, ka ọchịchị etiti Naijiria hapụ na Maazị Nnamdi Kanu na-egbughị oge ọbụla. Iwe na-asị na ọkwa na ngalaba ikpe bụ olileanya ikpeazụ ndị mmadụ nwere, mana ọchịchị etiti Naijiria agaala n'ihu wee na-enupụ isi na iwu ala anyị. Chineke nyere anyị aka n'ala anyị bụ Naijiria. Udeze Livinus akụ na-esi obi ike n'isi okpo nnọọ wee na-asị ka onye nwaanyị nọnyere m ịnọnyekwazara gị akụ na-esi obi ike dịka ndị ndọrọndọrọ ọchịchị na-agba egbe ọnụ ị na-arịọ ụmụafọ ala anyị bụ Naijiria, ọkachasị ndị ndịda ọwụwa anyanwụ, ka onye ọbụla saa anya na mmiri maka na ọ bụ egwu akụ na uche ka a na-agba ugbu a. Ọ dị mma, ekesịrị gị akụ na-esi obi ike. Nwachukwu Kennedy Chinedu, Voice of the Mbaise, na-asị ehihie ọma Chibuike, na-asị na mgbarịta egbe ọnụ nke na-aga n'etiti Tinubu na Atiku na ya bụ ihe na ọ jọgbukwala onwe ya o, na ọ karịa esi ka onye ọbụla uche onye ọbụla dịkwa ya maka afọ 2023. Ọ dị mma, ya gasịrị gị. Ana m enyo ka m ngwụtacha ya nke ọma. Godwin Chidubem, esi m ehihie ọma nke na Godwin istere ama esi ị na-akwado ya bụ okwu otu onye kwuru na APC apịgbuola ala Naijiria. Iwe na-asị na nke a bụ eziokwu, na-achọ ahapụkwazịara gị nwanne gị nwoke bụ Maazị Nnamdi Kanu ka ọ na-anabịa otu a ka isi wee dị, ya gaziere gị. Ọzọ Francis Nnamani, nwa afọ Amagunze na steeti Enugu, ezimehihie ọma. Ọchịchị etiti Naijiria ka ha gee ntị n'ihe ụlọikpe kwuru tụhapụ Maazị Nnamdi Kanu na-enweghị nsogbu ọbụla. Ọ dị mma maọbụ na-egbughịkwazi oge ọbụla. Ka Chineke nyere anyị aka. Daalụ Ọzọ Francis, anụla onu gị na nke tata. Stanley Oluchukwu Agụata Kopa, ezi nke bụ eziokwu bụ na APC emeela Naijiria inwe oke ihe mgbu. Nke bụkwazi eziokwu bụ na APC echeela ndị Naijiria ọnụ n'ala. Ọ dị mma, ihe na-ekwebe ọ karịrị akarị, ya gasịrị gị. Daalụ Stanley Agụata Kopa. Nke gị adabatala Obinna Onyegbunam isere ụmụnze, ewesị biko ka ọchịchị etiti Naijiria ka o mee n'ebere tọhapụzie Maazị Nnamdi Kanu. Iwe na-asị anyị ka anyị jisi ike. Ọ dị mma, ya gaziere gị Obinna Onyegbunam. A na-ayọ obo isitere ihe ọma. Iwe na-asị na ọ bụ akụkọ ntọọchị na ọchịchị etiti Naijiria nọ nnọọ wee na-arịọ ụlọikpe ekpecha ọgwụ ka ha gbochie ka a ghara ịtọhapụ Maazị Nnamdi Kanu. Wee na-ekwukwazi na ọ bụ akụkọ ntọọchị otu esi wee bugharịzie ya ka ọ dịbazie mgbe amaghị. Ọ dị mma, ya gaziere gị. Ifechukwu Ogbonna ka Ogbenna, Chineke ga-azọpụta anyị n'ala anyị bụ Naijiria otu a ka isi wee dị ya. Nke gị adabatala Izuke ngị sitere Owerri Ụmụdịọka, ka Chineke gọzie ndị Omega niile. Ọ dị mma, ya gọzikwazịa gị. Anyị fụrụ gị n'anya dịka isi fụ anyị. Kendo Odogwu, nke gị adabatala ị chọrọ ka anụ ọnụ gị na nkịta ata ka a tọhapụrụ gị Maazị Nnamdi Kanu. Otu a ka isi wee dị Ekendo Chibuike wee si otu a wee gọpụta ya. Chizi ka ọchịchị etiti Naijiria lebanye anya na ya bụ ọgwụ adịgboroja Augmentin dịka ụlọ ọrụ NAFDAC siri wee na-ekwado ma ya gasịrị gị. A na-agwakwazi onye bụ na anya bụrụ gị ọkwa ị na-egota uche gị adị ya. Ezinna Benedict isitere Akpụ obodo ọma gị, si ma chie Ebube Agụ. Ewe na-asị kwa mgbe ụmụ mmadụ a na-eti mkpu nyegara oke mkpamkpa ndị Ebube Agụ na-akpa. Ọ dị mma, ya gaziere gị. Otu a ka isi wee dị ya, ị na-ekwu ka amachie Ebube Agụ. Ọgụ Ezue Nnebe Goslov, esi daalụ na ị na-esonye anyị, ya gazie. Daalụ ezigbo mmadụ. Ifeanyị Agha, nke gị dabatara ugbu a. Iwe na-asị Atiku. Ọ dị mma, ka m eburu okwu ekwentị a nchetazi azụ ka m gụọ agba. Ndewa. Aha gị na-ebe isi agbọ. Ya gaziere gị. Nọọsụ n'ịgbagbo. O kwuru onye nwa nke mmadụ mepere ka o nwere onwe eme n'onwe. Nwa nke mmadụ emere
maazị Nnamdi Kanu ka o nwere onwe ọchịchị mba kwuru mba n'ụwa niile ekwu onye so mee ihe ọ na-abụ ihe ya pụtara na ihe ibe a na-eme ka ihe mezi onye ikpe ka ha bịa ka ọ na ọkwanịnya abụ ihe a na-ekwu ebe ọ na-ana ekwu onwe onwe isi eti ndị ọzọ ọ dịkwa mmakwa mbọ sọnde Igbo ka a meghara ese na mba obodo ka ndị Yoruba niile dị ede asụrụ ọbụ Yoruba dị okwu ọ dị mma ya gaziere gị Sọnị Baba ya gaziere gị ọ dị mma ka nabata ozi onye ọzọ Ifeanyi ya isi Atiku achọrọ ka m chọrọ ya nta nkwado dịka Wike si wee na-ekwu nwasị dịka ha anọghị n'udo na ọbahụ n'uru na ekweghị omume na Atiku ga-enye Wike ohere ịbịa chụbara ya nta nkwado. Daalụ Ifeanyi ya maka nke a. Joel ekwesị anya isere ihe mbosi na-ekwusigo site hapụrụ gị maazị Nnamdi Kanu ozugbo na-egbughị oge tụọ ka isi ekwu ya ebe a nsota wee gụpụta ya Willie Nwosu dịka mba US na-adọ aka na ntị na ndị omefu nwere ike iwekwa Abuja mgbe ti aka ị na-ekene ha ekene wee na-adịkwazi Chineke ka o nyere ala anyị aka. Willie Nwosu sitere Ihite Owerri Ancient Kingdom n'Ọlụ. Igwe Emmanuel Nixon ọ dị mma ya gaziere gị ezigbo mmadụ. Peter Obi ka ị na-ekene ya gaziere gị. Thank God eze agba isi na Omega bụ ọkaibe n'ụlọ mgbasa ozi. Ọ dị mma anyị bụ ọkaibe n'eziokwu. Ozi na-adabata bụkwara ibu ama ma ya ma agụcha ya. Chide CBN Nation isere Enugu steeti isi ka atụ hapụrụ gị maazị Nnamdi Kanu ozugbo ọ dị mma ya gazie. Onye ka anyị kwudoro ebe a? Ndewo. Blessed Rich Kid isi ehioma isitere Eziawa Ọsụ na steeti Imo ka eme ebere taa hapụrụ gị maazị Nnamdi Kanu. Ọ dị mma otu aka onye ọbụla si wee na-ekwu ya. Onye ka anyị kwudoro ebe a? Nnọọ Chineke anyị bụ ezi onye nnọọ. Amen mụ na gị gbakwuzie gị onye a mere onwe ya. Ọ dị mma ya gazie. Ya gaziere gị Charles. Chukwuka Ume ọ dachapụla. SPC Ezofoma nke gị dị ebe a. Ọchịchị etiti Naijiria ya rube isi tọhapụ maazị Nnamdi Kanu. Chukwuka Ume Anedebe ma m na-enwetara m ya isere ezi n'ifite agụọta etu ide mmiri si emekwa ndị mmadụ ahụ n'ala anyị ugbu a ọ dịkwa egwu. Chineke mekwara ndị mmadụ ebere ya ọ na-ewuta gị. Ọ dị m otu a ka o si wee na-ewutakwazi m. Gift ọnụnụ akụ isitere Aji Noru West na steeti Imo. Ị na-akwarịrị dịka kerozin mmanụ kerozin si wee na-arị elu wee na-asị na ọ dịkwa egwu. Ya gaziere gị Gift. Ada Chike Ifeoma Chibuike isere Ekwulọbịa ị na-ekwu okwu ka elebanye anya na ya bụ ọgwụ adịgboroja augmentin ka atụbatara n'obodo ugbu a iji wee hụ na azụpụtarakwara ndị mmadụ ka ndị mmadụ ghara ịṅụ ya bụ ajọ ọgwụ. Ya gaziere gị Ada Chike. Gift ọnụnụ akụ agụọla m nke gị. Prince Dangos isere Abangasị n'Ọlụ. Ya gaziere gị anyị na-ekene gị. Anyị enwezi oge ọbụla anyị nwetara nke gị Salvation Okoro. Ya gaziere gị. Olise Emeka isere Eziagụ na mpaghara Orumba. Ezi na Benedict ya gazi anyị agụọla nke gịrị. Kedu onye ọzọ n'ebe a? Si Gentle ya gaziere gị. Luke anyị na-ekene gị daalụ. Ndị azibatara anyị ozi daalụ. Ka anyị kpọpụtazie aha anyị apụbazie. Fortune Victor ị na-ekene anyị ya gazie.
Gift agwala m nke gị. Ọ dị mma, gaa n'iru tụsara anyị ozi a. Kenechi Kelvin, anyị nwetara nke gị, ya gaziere gị. Abraham Doro, ya gaziere gị. SPC Nwafọ Ezofoma, ya gaziere gị. Chimaobi Chukwu nyere mba, ya gaziere gị. Chris Crown Poto Eze, ya gaziere gị. John Eburuche, onye nkuzi Istere Ụmụnze, ya gaziere gị. Otu a ka anyị ga-esi wee chịkọta ya na nke tata wee na-asị ụnụ daalụ maka ige ntị. Biko, isi akụkọ a niile agụpụtara ebe a na ntụnye otu a niile atụbatara, lekwa na ebe ụlọ mgbasa ozi Omega kwụ. Echiche na ntụnye otu ndị a niile abụghịkwanụ nke ụlọ ọrụ mgbasa ozi Omega 101.7 FM Umuchu, kama ọ bụ nke ndị niile na-akpọtụrụ anyị n'oge ihe emereme a.